nwa mmụọ ka m kara gị inine. O nwa mmụọ ka m kara gị inine. Oti o nwere akụkọ m ga-akọrọ unu. Ọrụ anyị na anyị na-ege ntị n'ihe ị na-ekwu, ma ọ dị mma ma ọ dị njọ. Anyị achọghị mkpọtụ n'ebe a, ma ga-ekpe ekpere na anyị too. Ndewonu. Akụkọ m nke ụbọchị taa bụ maka Ngeneze Ọba na nwa enwe nne. N'obodo a na-akpọ Igbo na-eme onwe ha, enwere otu nwoke aha ya bụ Anenụwa. Anenụwa lụrụ nwaanyị mụtara ya otu nwa nwoke aha ya bụ Nebechukwu. Mgbe Nebechukwu gbara naanị afọ 6, nne ya wee nwụọ. Mgbe Anene kwachara nne Nebechukwu, ọ lụrụ nwaanyị ọzọ. Nwaanyị nke abụọ a tụrụ ime mụọ nwa nwoke. N'ihi na inweta nwa na-eku nwa siri ike n'obodo Igbo na-eme onwe ha, emere ka Nebechukwu kuwe nwanne ya nwoke ahụ. Ka Nebechukwu kuchara nwanne ya ahụ, nwunye nna ya mụkwara nwa ọzọ. Nebechukwu wee malite kuwekwa nwanne ya nke a. N'agbanyeghị na Nebechukwu na-ekuru nwunye nna ya nwa, nwaanyị a nwere nnukwu ntaji anya na ajọ obi n'ebe Nebechukwu nọ. Mgbe niile nwaanyị a na-achọ naanị ihe ọjọọ ọ ga-eme ma ọ bụ ọ ga-asị na Nebechukwu mere. Erutere otu ụbọchị oye, nwaanyị a chọọ ịga oye Agbagụlara. Ọ kpọọ Nebechukwu bunye ya ọkwa ji na ọba mmiri ọṅụṅụ. Ọ gwara ya sị ya ka onye nwa ahụ ọ na-eku ji ma agụụ jide ya. Nebechukwu ekwe ya. Ọ kpọọ Nebechukwu nke ugboro abụọ, gwakwa ya sị ya ka ọ hapụ inye nwa ahụ ọ na-eku ji ma agụụ gụwa ya. Ọ gwara Nebechukwu ka o buru ọba mmiri ọṅụṅụ bunye nwa ka ọ ṅụọ ma mmiri gụwa ya. Ọ kpọkwara ya ọzọ gwa ya ka ọ ghara ibunye nwa ahụ ọ na-eku mmiri ma ọ chọọ ịṅụ mmiri. Nebechukwu kwetara nwunye nna ya ozi ahụ o ziri ya, ma na-atụgharịkwa n'uche ya ụdịrị ozi bụ ihe nke a. Mgbe ehihie pụrụ, nwa ahụ bido bewa akwa. Nebechukwu agụgụwa ya, kuru ya na-agụgụ ya, mana nwa ahụ emechighị ọnụ. Ọ jụọ ya ma ọ ga-eri ji, ofufee n'isi na-ebekwara ụwa ya akwụ na-ebe. Nebechukwu ebute ọba mmiri gosi ya, ọsa ya aka ya abụọ. Nebechukwu wee bunye ya mmiri, ọ ṅụjuo afọ ya, hichaa anya mmiri ya, mechie ọnụ ma malite gwuwekwara ụwa ya egwu. Ka o ruru na mgbede abalị, nwunye nna Nebechukwu lọta oye Agbagụlara hụ ụmụ ya abụọ ka ha na-egwu egwu. Ọ jụrụ ha ma o nwegokwa ihe o nyere ha. Nebechukwu gwara ya na ọ bụ naanị mmiri ọṅụṅụ ka ha kwere ịṅụ. Nwunye nna Nebechukwu buru udu eji echu mmiri bunye Nebechukwu, gwa ya ka ọ gaa mmiri Ngene Ọba kutechie mmiri ahụ niile ha ṅụrụ. Ngene Ọba bụ mmiri arụsị obodo Igbo na-eme onwe ha. Ejighị mgbede maọbụ anyasị echu ya, naanị n'ụtụtụ ka a na-echu ya, maka na mmụọ na-ejupụta n'ụzọ mmiri ahụ oge niile. Nebechukwu rịọrọ nwunye nna ya ka ọ rapụ ya ka o ruo n'ụtụtụ ka o jee kute ya bụ mmiri, mana nwunye nna ya jụrụ ajụ. Nebechukwu wee sere udu mmiri jebe ichute ya bụ mmiri na Ngeneze Ọba. Ka o rutere n'ụzọ na-eje Ngeneze Ọba, o zutere mmụọ nwere isi 3. Mmụọ wee jụọ ya kedu ihe ọ na-eme n'oge anwa. Nebechukwu bewa akwa ma gụọrọ mmụọ ahụ nwere isi 3 egwu a. O nwa mmụọ ka m kara gị inine. O nwa mmụọ ka m kara gị inine. Nwunye nna m dị njọ inine. Nwunye nna m dị njọ inine. M gara kụrụ mmiri m ga-enye nwa inine. Ọ sị m kwụọ ya ụgwọ mmiri nwa inine. Nsị ya echo m ihi, ọ sị m echo n'ihi inine.
inine nsị ya echu omihi osimechu n'ihi inine eze ọba inine nkịtị gịnị inine mmiri sere amụma laa n'eluigwe inine mmiri sere amụma ka ọnwa na-eti inine eze ọba inine nwa mmọdo inine dodo inine. Egwu a yiri nwa mmụọ ahụ isi, o wee mere Nebechukwu ebere rapụ ya ka ọ gafee. Ka ọ gatụrụ ntakịrị oge, o zutere mmụọ ise. Mmụọ ise ahụ ajụkwa ya ihe o jiri aga n'ụzọ ahụ n'oge abalị. Nebechukwu gụkwara ya egwu ahụ ọ gụrụ mmụọ atọ na mbụ. Mmụọ ise mekwara ya ebere rapụ ya ka ọ gafee. O zutekwara mmụọ nwere isi 7 ka ọ gatụrụ obere oge. Ọ gụkwara ya otu egwu ahụ. Mmụọ ahụ wee rapụ ya ka ọ gafee. Ka o rutere na mmiri Ngeneze ọba, na-ekwughị ekwu n'aka ya aka, egbe mmiri gbawa na-agbasi ike. Gbawara. Nebechukwu malitere gụwa ya bụ egwu ọzọ sị: O nwa mmụọ ka m kara gị inine, o nwa mmụọ ka m kara gị inine, nwunye nna m dị njọ inine, nwunye nna m dị njọ inine, m gara kụrụ mmiri m ga-enye nwa inine, ọ sị m kwụọ ya ụgwọ mmiri nwa inine, nsị ya echu omihi osimechu n'ihi inine, nsị ya echu omihi osimechu n'ihi inine, eze ọba inine, nkịtị gịnị inine, mmiri sere amụma laa n'eluigwe inine, mmiri sere amụma ka ọnwa na-eti inine, eze ọba inine, nwa mmọdo inine, dodo inine. Mgbe ọ gụchara ya bụ egwu, amụma mmiri wee site na Ngeneze ọba wee see ya vam, dọkpụrụ Nebechukwu banye n'ime mmiri. Ka Nebechukwu rutere n'ime ala mmiri, ọ hụrụ arụsị nwe ya bụ mmiri. O wee malite gụwakwa ya bụ egwu ọzọ. Mgbe ọ gụchara ya bụ egwu, arụsị ahụ wee mere ya ebere, wee nye ya otu akwa ọkụkọ, sị ya na mgbe o ruru na be nna ya, ya sụchasịa mbara nna ya niile, ebe ọbụla anaghị eji arụ ife ya kposasịa ya, kpochapụ ihe niile, sụchaa ya ọfụma. Ọ gwakwara ya mgbe o mechara ihe ndị a, ka ọ kpọọ nna ya, kpọọ nwunye nna ya, kpọọ ụmụ ya, ka ha niile gbakọta. Mgbe ha zukọtara, ka o tigbuo ya bụ akwa ọkụkọ. O dunyere ya mmụọ nwere isi 7, bunyekwa ya ọkụ 7 n'isi, ka o wee duru ya na ruo nna ya, nke bụ na ọ gaghị ahụ ihe ọzọ n'ụzọ ma ọ na-ala. Mgbe Nebechukwu rutere n'ụlọ nna ya, o mere ka arụsị ahụ si gwa ya, tiwa akwa ahụ. Ka o tiwachara ya bụ akwa ọkụkọ, ihe ọma niile mara mma n'elu ụwa wee jupụta na mbara nna ya niile. Nebechukwu wee were otu ụlọ elu, otu ụlọ ala, otu ụgbọala, otu anyịnya igwe na otu ọgba timtim nye nwunye nna ya. Ma nwunye nna ya ekweghị anara ya bụ ihe o nyere ya, n'ihi na ọ na-ewute ya na Nebechukwu jere ya bụ ije o dunyere ya n'udo ma lọta n'udo. Ọ gwara nwa ya nwoke ka o jikere ịga Ngeneze ọba n'abalị. Mgbe chi jiri nke ọma, nwunye nna Nebechukwu zipụrụ nwa ya nwoke. Mgbe ọ pụtara n'etiti ụzọ mmiri Ngeneze ọba, ọ hụrụ mmụọ niile Nebechukwu zutere n'ụzọ oge o churu mmiri ahụ. Ha jụrụ ya ihe o jiri aga mmiri ahụ n'oge anwa. O wee kọrọ ha otu nne ya siri zipụ nwa nwunye nna ya nke nwụrụ anwụ, etu o si wee jechaa lọta wee weta ọtụtụ ihe dị mma dị iche iche, nke bụ na o nyebiri nne ya, mana nne ya ekweghị nara ya, wee zipụ ya onwe ya ka o jee weta nke ha. Ụmụ mmụọ ndị ọzọ ahụ o zutere jụkwara ya otu ajụjụ ahụ. O wee kọrọ ha otu akụkọ ahụ ọ kọrọ ndị mmụọ ndị ọzọ. Etu a ka o siri
jeketa wee rute na ya bụ Ngeneze Ọba. Ka ọ banyere na mmiri Ngeneze Ọba wee hụ arụsị nwe ya bụ Ngeneze Ọba. Arụsị ahụ wee nye ya akwa ọbọgụ si ya o ruo na be nna ya, ya kpọọ nne ya kpọọ nwanne ya banye n'ime ụlọ kpọchie ya bụ ụlọ ma kụwaa ya bụ akwa. Ka nwatakịrị ahụ rutere n'ụlọ, o mere ka Ngeneze Ọba si wee sị ya. Mgbe o tiwara ya bụ akwa ahụ, ụdịrị ajọ ihe niile dị n'ụwa wee pụta, ọrịa dị iche iche nupụta na ya bụ akwa ọbọgụ wee zuo ha niile arụ, ma nne ya ma nwanne ya nwoke ahụ nke nta. Akụkọ ma agwụ. Akụkọ a na-egosi anyị na ụmụ mmụọ na-agbara ndị na-enweghị nne maọbụ nna mgbe ọbụla a na-emegide ha. Ndewonu, ọ ga-adị na ma emesịa.